aha m bụ Kingsley Orji anọsike bụkwala onye Aguleri. Aha ochichi m bụ si na nwata nke izizi na Aguleri. Abụ m onye mmụ nnoke n'ime Aguleri. Sote na ihe m na-eme ihe onyonyo. Abụ m onye isi, onye nkọwa, ndị oyibo na-akpọ ya director n'ihe onyonyo. Nke ahụ bụkwanụ ogologo akụkọ maka na mgbe m gụsịrị akwụkwọ nke secondary school, agbara m bọọlụ ọfụma. Agbara m bọọlụ egwuregwu ụkwụ, agbara m ya ọfụma. Gbaa to international level. Anọ m Plateau United mgbe onye egwuregwu a na-akpọ John Mikel Obi na-agbala Nigeria bịara kwudokwa m na Plateau United. So site na ajụjụ ịjụrụ m, ebubu m n'obi na bọọlụ ka m nyere. But amaala m na-eri nne na nna m ji mụ m na nya abụ onye ụwa ga-ahụ ndị oyibo kpọrọ ya public figure. But na azụ nke m ji bụrụ mmadụ, m na-echekwa nọ ihe egwuregwu nke ụkwụ. Ịmana mmadụ chesie nke ya tupu eche nke ya. So ọgwụ ọkụrụ ọ wapụtala ihe onyonyo. Ya na arapụziri m ihe egwuregwu nke ụkwụ bataza n'ihe onyonyo. Ngwatakwa na ajụjụ a ị na-ajụ m, ịchọrọ iji aghụghọ mara na m enwego onye ntọgbọrọ n'ụlọ mkpọrọ onye nke m. Ajụjụ ga-anọkwanụ m nwa because na mgbe m bidoro nya bụ ihe onyonyo, ihe ojiji ihe onyonyo, na mgbe gboo, mgbe m pere mpe, ebu m n'obi na onye nya atọgbọ n'ụlọ ga-abụkwa onye na-eme ihe ejije onyonyo. Nwa bata n'ime ihe a na-akpọ ejije ihe onyonyo, wee mewe kama na onye ahụ m tọgbọkwara n'ụlọ mkpọrọ nwunye m, ndị oyibo kpọrọ wife, afụkwara m ya n'ime ihe anyị. Wee na-ene ihe anya, wee chọpụtakwa na ọ dị mmadụ m chọrọ mụ na ya wee mewe anyị na-atọ ọ na-adị anyị. Kama na isiokwu ajụjụ gị bụ na m anụọ nwa ya na nwaanyị ọbụla zụ ụmụazị, nwaanyị ọbụla na-agavezi nwere ọzọ ya nna afọ. Daalụ. Ọ dịrọkwa n'izu ijikọ ezinụlọ na ọlụ nke aka m na-alụ bụ ọlụ njikọta ihe ejije onyonyo bụ directing. Ihe ha ndị oyibo kwuru n'ọnụ oyibo si na family ya ebu ụzọ, kama na ya bụ ọlụ anyị na-alụ m ga-enegidogide ezinụlọ m anya. A sị na charity begins at home. Ị ga-enegodo ụlọ gị anya, ị ga-ama mma n'ụlọ, ị wapụta n'ilo ya na nye chịkọtabe m. Ihe o ji nyekwala m aka bụ na ya bụ nwunye m na-anụ anụ na ụmụnne ya nọkwa n'ovu ụdị ọlụ a na-esiche n'ụlọ, anyị ebulu wee gawa n'ilo. Ya nnọrọ n'ọlụ, echiche amaghị na-echezi m kedu onye nna nnakwuru na mụ na ya evu ya na ihe gbagojuru anya adịrị na famili m na ọlụ m na-agakọ. Ọlụ a na-anabụrụ famili m a na-anabụrụ ọlụ m. Ka elimeli na-ala eke nke ukwuu, ọkwa na onye Aguleri ka m bụ. Anụ ndị be anyị na-ala eke nri ji asụrụ asụ wete oven nsala wete azụ ndụ. Nwunye m sisieli m ode mmeli ọ na-atọ m ka ebe anyị na-anọpụ ndị oyibo kpọrọ social time iji ọzọ onwele anwụle. Ọkwụ mụ na nwunye m amakakwana. So na ọ mmesịa ọlụ anyị na-alụ, anyị na-abịa m ndị oyibo sụrụ sị na I love the comfort of my home. Ndulu nwunye m anyị na-abịa m ebe ahụ nyeli n'ilo, nyeli ebe m egwu ahụ na-agba n'ilo, nyabịa ebe m. Enwere m eze ijesi ka njewe na bie palọ ọ ka njebe na klọb mebe nka. Ọ mụ na onye be m mbulie
anya na be ma ọ bụrụ mmanya aba ya anwụ na beer parlor nhụrụ anyị na be m kama ogbube m egbube ndị na-analava ụla nghọta ajụjụ gị si mụ ive ya eme mmadụ o wee mere ajọ ive mụnwa so na ndị isi ive onyonyo na mpaghara ebe anyị nọ m na-agwa ụmụ arụ na-agwa ndị youth na o nwere ihe ga-eme gị n'ụwa a etinye aka n'ajọ ife ọkwụ gị aya lavoro gị o nwere ihe mekọtara ka esi na eva na nne gị anwụgo nna gị anwụgo ị nwere ọzọ ihe enyere gị aka ibulu egbe na ịbụrụ nwoke ji ejubo ori ịbụrụ nwaanyị gara n'ụlọ akwụna gbaba akwụna o nwere ihe metere gị ihe emie ime enyi ma na ị chọrọ ime ya maka na ejigolo m ndụ m kwa amala na mụnwa bụ Kingsley Orji ahụ si ike o si na nwata nke izu na Agụleri dị ndụ taa chukwu ana mụnwa kwalere maka na ọ bụla na-enye asambodo ịta ahụhụ ọ bụla na-enye asambodo poverty nke ndị oyibo kpọrọ ya na nke m na nke ndị ezinụlọ m ya ebu ugwu karịa ụnụ a mana ejiri m na nne m enyere m ejiri m na nna m enyere m ka m bulu egbe ezugbo ori mgbe m gụrụ mahadum enwesịrị m ọgwụ gbajesịpụta ma odumanya na ndị a na-emere dị anya asọrọ m ka nsogbu ha ga-emerere dị anya kama na enwere m olileanya na onye na-agba mbọ nwee fokọs na-agba mbọ mara ebe ị na-eme ofu mbọsị chukwu ya taa aza gị ekpere gị na advice mụ na ọ bụrụ ka ndị oyibo si asụ ya ụmụ okolobịa ụmụ agbọghọbịa jisi na ike na ebe ewu na-eme ma ịvụrụ ka ị mere ije na enwere nke a na-akpọ sales gear onye sị na ọrụzi ebe ọrụ dị jiri aka gị nye onwe gị ọrụ ị nwere 100 naira ọ ị nwere ovu akpa ego igolu mmiri nke a na-akpọ pure water ije 11 na main road elesịrị m ya akwasịrị m nke a na-akpọ wheelbarrow lụsịa ọrụ nye n'ugbo mmadụ ka ọ bụrụ na gịnị na mụọ bụ mmadụ so na advice m bụ o nwere ebe mekọtara ka nwa agbọghọ si na nne ahụgo nwere na-enye ya ike ume nke na onye na-azụ nne ya nne gị abịa na-asị nọ gị na-azụ ya nne gị ebisiwa ụwa nke ya ọ gị ka ọ vọọlụ ka ibi ụwa nke rapụ nne gị chukwu ketelie ọzụọ gị ere ụdị ya emedi ya gbaa mbọ n'usoro kwesịrị ekwesị ka ịwa abụla mmadụ kama na echi ebuka ndị oyibo si na youth are our leaders of tomorrow ihe chọrọ ka ya bụ gọọmenti gbadute n'elu ebe a nọ nyere gị nsogbu anyị abụkwada na anyị jesịa mahadum ma anyị na-eje ha some of us a na-eche ka anyị nweta ọrụ nke a na-akpọ white collar job ọrụ nke etegolo mmanụ tenye nnu eyi anọ na ntụtụ oyi ọ na-atụ gị ọ nwere abụba iyi ata ị na-eli chezo na ihe eji aka gị mepụta iri ihe eji na-eme onye ahụ n'elu n'ebe ahụ a na-akwụ ụgwọ na-adị nkili gị kika dịka ka isi ekele n'ebe mụnwa bụ Kingsley Orji anụsite o si na nwata nke izi na Agụleri asị m unu na-ekele na esi mbido mụnwa bụ hitmaster Nollywood afụrụ m unu n'anya daalụ.